nụlụ mommy's boy ya na nwunye na-ese okwu na ife na-esenụ bụ na since ọ nụrụ nwaanyị a ọ bịa nye ya egosi anya ji ego foodstuffs ka o dobe n'ụlọ na nwaanyị jesie bata na ọda enye chenji ọkwa ịghọtago ihe a na-ewute this man si na ego ọbụla balụ nwunye aka na ọda apụtazi na nwunye ya bụrụ ezigbo mmadụ na ọfụla ego n'anya ọ na-akọlụ enyi ya nwoke na-akọlụ m ihe a si ya na nwunye ya sabali ya akwa na nwunye ya sabali ya akwa fọchata ego na ọma nye ọ sị na ya dobe ego na tebụl ịmagonu nwunye ya chọrọ ihe o je were ego afọ mana nke na-aka ewu ya iwo bụ na gịnị mere na ọ na-abụnya nye nnekwu ego jee mee shọpịn na obesi anya bụ shọpịn na ọma nye chenji ya wee si ya na ego baa nwaanyị aka na ọ dapụtazi ndị a na-anụ nwaanyị na o nwere ego ọbụla ya nyere nwunye ya na expect change na fa nwere lot of kilikili ife ha n'idili fama ngwa gị ọkwa ịghọtago ọ sị m this man si a kedu ụdị ihe ọ bụ nya si asisi gị na this woman ji bụrụ ọ na-anụgo gị ego pad ọ na-anụgo gị ego ọ sị gịnị na o kwesịrị ogosie ife afọ wekwala obere ego gote ma nwekwe chenji nya wee si ya na ọ bụrụ na ị chọrọ ka ọ ghara ị na-anazi gị kirikiri ego gị mee gịnị gị mepeeli ya afịa ka ọ zụba ọ sị na ya ma nne ya ntịla ọ mụsịala ya nwa ọ sị m nne so ka this lady mụọrọ nwa the lady wee si ya na mami ya ga-abịa ọmụgwọ enyi nwoke jụọ si na ọmama nyanwa ga-abịagodu ọbịasịa na bifo mami ya abịa ịgbagolufe azụ ọnya digelu kwelu mami ya wee bulu ụzọ bịa ọmụgwọ ka mami ya bịazila ọmụgwọ ọ bịazi onye mami ya ego jego ihe o gosie bata ọ nọlụ n'iru nwunye ya nye nwa ya chenji ihe a ka nwaanyị a na-eme and onye ya chenji afọ di ya nọrọ ebe afọ si ifu gị na ego m na-enye gị nyesie gị ma nye m chenji mama m ji afịa onye m chenji nwunye ya wee sị ya na mama gị bụ mama gị na nyanwa bụ nwunye gị na ya nidili ọda little things nye nwere ike ịgwa gị fanidili n'ụlọ ya na-egote na ego ị na-enye ya ada ezu ọsị ihe agbakanyisi ọba mami ya tinye ọnụ si ya na ezigbo nwaanyị kwesịrị ojesi afịa bata onye dị chenji so ọsị m nne ihe a na-agakwa ka mama nke nọsala ọmụgwọ na mama digel wee bịa ka mama dis girl bịara ana ọnọ ịgbago na nwaanyị aka nọ n'ọmụgwọ o wee nye ya egosi anya ji ego ife mami ya wee jee goo ife gosie ife ịmagonu na ọgọ nwoke nyelu gị ego ọkwa ịghọtago o wee jesie wee bata wee dobe ego fọlụnụ just small money fọlụnụ na di ya ịbata ka ọ na-asị nwa ya na ya nwekwe na obele chenji maka na afọrọ nke a na afọrọ nke a na ya ka ya ji wee nwee chenji na di ya ị na-abata ya wee sị ya ma ọma ike ịfọrọ nke a na ịkala iji egota nke a ụkala eje di ya wee baa wee sị ya even your mother ma the right thing to do na iburu ezigbo mmadụ na iburu ezigbo nwaanyị n'ọrụ n'ilu mami ya babali ya mba this girl wee sị ya na ya agwago gị na onye bụ ọgọ gị nwaanyị na inye ya ego onye gị chenji mama gị bụ nne gị na inye ya ego onye gị chenji mana mụnwa bụ nwunye gị na inyegodo m ego chenji fọnụ ya that change is for me not for you na ụmụ kirikiri ihe fọnụ ka a ga-eji wee gote ọkwa ịghọtago ọsị m nne si ya na nwunye ya wee bababasị o wee bịa kọbalị ya maka ife ọbụla famili ọkọọlị ya ya wee si ya nke ọbụla chenji na-ese okwu ga-enyezina ego ọ ga-abịa inyesi enye ka chenji fọ ọkwa ịghọtago gị nye ego ga-ezu ife ọ chọrọ ọ sị na ọ ga-abụ ya nye ego ga-ezu ife ọ chọrọ na ọba ngotesi ife niile ya na ide denu wekwele n'aka gị gotebe ịjụ n'ike gwụkwala ya ọ sị m ịgbagolo ka ya dosiali ọdụ o mee ka ohodu ọ na obele mesikwa fa na ababido kwesịbekwe so lukwebọsị nne ọbịa sị na nwunye ya si ya na tụma ọ ga na-akpali ya maka ego ya mepeeli ya afịa ya wee sị ọkwa ya gwara ya ọ sị ya na ya ekwugo na o nwere ife megide ka nwunye ezu afịa ọntịla ọmụsịala ụmụaka ọ nọgidesi infact na ike mara eji agwụ gị esef nya sị ya isi gịnị biko ekwukwe n'ihe afọ diskọshọn nke afọ ga ọ sị m nne na ihe a niile dis man na-akọli ya na ọ na-abụnya nala onye akọlụ nwunye ya afọ ịghọta gị magolo ewelie na akpa nkata mba na atụ ya bụ frend ya na mgbe a lụtara ya na nwunye ya ji emiti enye ịmagolo fa na-agba ofufe ekene ihe a na-agakwa n'ihe amarọ mgbe nwunye ya na nwunye dis guy ji wee bụrụ best friend n'ihe amarọ maka apụta ụtụtụ na-ejebe afịa ịghọta na otu ọsọ die ka a na-afụ na ọdị ebe onye bụ best friend ya
Ọ sị m nne until one day this guy bido kwube sị m na ya like azịdị that nwunye o ya like azị ya and na mama ya sị na ọ bụrụ ezigbo nwaanyị and na mama ya sị anyị anụ anya anụbịa ọ sị in fact na ya like azị this woman o ya wesị a n'inugokwewu n'inugo n'ịbanyego na ịbanyego n'ịnụ nwaanyị adụrụ izi and n'ịchụọ nke kịta gụọlụ gị nwaanyị and n'ịchụọ nwaanyị ọbụla o nwere ife o mee gị n'ụwa ga-agba gị ikpe o in fact na o wepụ gị kọtụ ọ na-asịa gị ife niile ị nwere. Ọ sị m nne kwa mbọsọ na-ekwu na ike agwụ gị kwa mbọsọ na-ekwu na ike agwụ gị o welu ụgwọ denya wee sị ya kekwe n'ihe ị ga-eme ebe ike gwụgo gị maka ọdụrọzi hapi o wee sị ya na ya ga-ebido ka ya mebe nwaanyị a ajọ ife ka ya chigbuwie kwụsị inye ya ego ọ ga-abụnya chigidie ka o were ụkwụ ya pụọ bie ka ọ ghara ịbụ na ya chọrọ ya achọ ya wee sị ya na ọ dụrọkwanụ mana ya nwere ihe iji wee fall out of love with this woman. In fact na mgbe ụfọdụ ndị adịghị agwachigekwu ya okwu nya jos n'ụlọ anụlụ gba nkịta ọ bụghị ya tago maka na onye ọbụla bụ man na famili nke o mana ya na-achọ ka ya kọwatala ya na marriage esiri otu adụ. Ọ sị m nne ya wee nalụ o wee kọlụ nwunye etu asa akọbuli o nne ya mara na ife niile ya na-akọlụ nwunye na nwunye bụ orieje na-akọlụ this woman ya wee gwazi anya nke anụnwa di esi na ya ga-emegide ya ajọ ife ka ọ pụọ o wee bukweli otu afọ kọlụ the woman wee nụ wee pụọ kọt wee luo na kọt ewee nye di ya akwụkwọ di ya ekwere bịa sị na o nwere ife na-eselefe ewee nyekwa ya akwụkwọ ọzọ okwere bịa nwaanyị akwuo n'ife bụ nsogbu okwere ekwu ọ sị m ka ọ bịala sị ya na nwunye ewepụkwere kọt onye adụkwa sọpraịz o ịghọta nwaanyị ya na-asị na ya chọrọ ịchụ ọ chọzi iji aka ya wee chụ ya n'eziokwu na ya melie ajọ ife mana ajọ ife niile o melie na o nwere onye ọ kọrọ na ya ghọtakwa ịmagolu na-agbagharị kedu ife bụ the reason ya nwanne ya dụkwu surprise kedu ihe bụ the reason nwaanyị a na-eme ihe niile ọ nọluo so ha wee ka ndị eke bịaziri o wee soro ha wee jebe kọt wee kpebe